ọrụ ewumewu okporo ụzọ bụ nke na-aga n'ihu n'okporo ụzọ otu aka eruchere kilomita 2 na ụma 1.4 nke si na Igwe Ezechi Okoye wee gbadaza n'Ifitedunu n'okpuru ọchịchị Dunukọfịa bụ nke fọdụrụ nwa obere ka arụchaa ya. Mgbe ụlọ mgbasa ozi Ebias bịara n'ebe ahụ ka a hụrụ ndị ọrụ nke ụlọ ewumewu na-alụ ya bụ okporo ụzọ bụ Master Holding Construction Company ka ha na-ekpochi ọtụtụ akụkụ dị iche iche na ya bụ otu n'ime okporo ụzọ ahụ bụ nke a na-alụ alụ ma bụrụkwazị na warawara ochie nke si Enugu wee gbadazie Ọnịcha. Onye nta akụkọ anyị bụ Ngozi Obileri ka ewetara gị akụkọ. Kwụọla ihe bekee kpọrọ asphalt na ya bụ ụzọ site na Nkwọ Ifitedunu wee gaba. Ya bụ ụzọ bụ nke nwekwara 1 cell box culvert ya na 13 cells box culvert na ọwa mmiri n'akụkụ na-abụ. Ka ọ na-agwazi ndị nta akụkọ ABS okwu ka onye group project manager nke ndị ji ya bụ ọrụ ngo bụ injinia Innocent Okafọ kọwara na ha awụchala asphalt n'ihe dịka 1 kilomita na 8 na ya bụ ụzọ ebe ha rụchagoro ọwa mmiri na mpaghara ụzọ ahụ na-abụ rụọ ọrụ ikpole ya bụ ụzọ mee nke bekee kpọrọ cement stabilization ma wụkwa stone base. O kelere gọvanọ Soludo maka inye ha ohere ịrụrụ Anambra steeti ọrụ na ya bụ ogogo ma kọwakwa na ya na-ekele obodo Ifitedunu ọfụma n'ihi enyemaka na nkwado ha nyere ha n'ịrụchapụ ya bụ ọrụ. Onye ji ọkwa chief security nke letara ya bụ ọrụ ụzọ bụ Maazị Chibuike Onwe gwara ndị nta akụkọ ABS na ya nwekarịrị aṅụrị n'ihi na arụrụ ya bụ ụzọ ka ọ bụrụ ịgba ma gosipụta afọ ojuju nyegara gọvanọ Soludo maka icheta obodo Ifitedunu. Abụ m Ngozi Obileri.